Nwanne anyị nwaanyị nọ Amerịka bịa kọọlụ m akụkọ si m na di ya na-akwụ mamụ ya ụgwọ ọnwa, si immediately ọ fụrụ bank statement mamụ ya wee fụ na ego juru na ya bụ millions, in short precisely 10.5 ka ọ fụrụ ya. O wee na-asịzi na ọ ga-akwụsị na o nwere ụdị ego a. Kedu ihe o ji eme? Agadi nwaanyị alụgo 80 something years wee andị mgbe niile ọ na-ese ndili ego every month. Ọ nọ ọnọdụ ka salary ụgwọ ọnwa $100. Now di ya na-achọzi id kọtụ ya maọbụ ịkọtụ nata ego ọ na-ese ndizi 50 maọbụ ịkwụsị ya kpamkpam. Nwanne anyị nwaanyị ajụ na-esi ọnwụ. Ọ si na ama nkwụsị ya na di ya ejili ya na-ese okwu esenụrụ ya na di ya. Ihe a bụ 8 years fa na-anụ di na nwunye. Okwu esenụrụ fa ego esenụrụ fa okwu fa na-ebi ọfụma kịta na ihe na-achọ isi okwu. Ọ dị mma maka na di efuru na ego juzi na akaụntụ mama ya, bank statement ya fụzi anya wee si na ọ ya kọtụ ya ihe ọ na-emebulie ka ọ kọtụ nata ya na-enyezi ya 50 maọbụ na-achọdịla ịkwụsị akwụsị. Ụmụnne ọnya kwụsị akwụsị ka ọnya kọtụ nata ka ọnya na-emekwe ka o si eme maka ihe a na-apụ okwu mụnwa apụtago tinyelu fọnụ na-asịfa biko nụ na ka esi ga-eme onye ọbụla na-azọgbu ana nwanne anyị nwaanyị ekwere nwanne anyị nwoke na-efekwe ha ike gwụkwa. Ụmụnne biko nụ ihe na-emebi unu ga-etinye ọnụ mee ọ bụrụ gị ka ihe ị ga-eme kwuo nke bụ eziokwu tinyelu fọnụ n'okwu a kafa wee maa kafa si ga-eki ka unu nụzi akụkọ a n'uju onwe ka o si gbibie gbadata n'ala ka anyị kalie anya ọfụma. Unu aghọtago? Scroll down peji anyị ka ịfụzi ya nke bụ akụkọ ka ọ na-abịa. Ọkwa unu fụrụ ikwu eziokwu mara mma dịkwa njọ mana mma ekwu na ekwu eziokwu manara isi asị. Nwanne anyị nwaanyị wee sị m nnọọ eziokwu o kwuru na-apụtali okwu a ọ bụkwa na ụmụ ọsịba asị ọ sị na ọ na-awa ọchị m ọ na-enenekwa Igbo anyị abịa wee na-afụ ka ọ nna asịsị kwubekwa eziokwu na eziokwu na-azọpụta na asị na-agba ngọ and n'obigo na western world na US fụkwa na fada asị n'ọnya ka ihe ji aga n'iru na ọkwụ ya ka o ji kwuo eziokwu di ya wee bidokwa mebe ya ke nke a ga-emezi ọsịsịba asị ka ọsị kwube eziokwu. Ụmụnne kwukwalụnụ n'eziokwu unu aghọ na aghụghọ n'okwu na ụka maka na ihe ekwute ikpe ebie maka mụnwa ekwugo fechie na nna aghọ aghụghọ. So o wee sị na since obi na Amerịka ya na di ya ọmụgo nwa nke mbụ mamụ ya bịara ọmụgwọ ọmụọ nke abụọ mamụ ya bịara ọmụgwọ nke atọ ka ọ mụrụ. O wee si ọnwụ na mamụ ya ga-abịa na otego ọ tabala afụfụ ya ịmụọ nwa so gị wee nọrọ ị ga-ataju afụfụ afọ especially ọ bụrụ na anyị lụrụ di gị na ọ mara esi mmiri ọkụ ọ mara so o nwere ndị dị mmakwa esi dakụdakụ mara eme anya luo ana mana o nwere nwoke na-eme ka soja na-eme kolokolokolo ọmadị ihe na-eme n'ụlọ eji wee si n'ọnwa anyanwụ ụlọ ya bụ o wee sizie na mamụ ya ga-abịa. So ha na-akwadozi asị na a ga-eweta bank statement ka ndị imigreshọn ị ga-ọpọnụ na di ya na-sponsọ ihe niile o nwere ego iji sponsọ ya mana ị ga-achịta bank statement onye na-abịa abịa chịta nke onye ọbụla ma onye na-sponsọ asponsọ. So asị chịta mamụ ya afụgo na ego dị na akaụntụ ya nnukwute ego akata mkpa ego ahụ ọ na-agba ụkwụ na ana okwere achịta bank statement na-agba ụkwụ na ana-asị achịta ka ebido mebe ihe proses ba ọgbakọta ụkwụ na ana maka ego ahụ dị ọ chọrọ ka fafia maka fafia ọ ma ihe ọ ga-apụta maka otego o ji asịfa na agụụ na-agụ ya ahụ ya o nwere ego nri o nwere ego nke mana ego makpukwe. So o wee si anya chita o wee kpọọ nwa ya nwaanyị wee si ya ka nkọwazialụ gị ihe m ji agbala ụkwụ na ana na-edile chita ihe na ezigbo ego dị na akaụntụ andị na di gị fia ọma ndịzi na-enye ya ego dịka o si enyebu ya na mbụ. O wee si nwa ya nwaanyị na o nwere akaụntụ na-abụ ka o jee chịta nke ego adịrọ ka o zochie nke a ego dị. So nwa ya nwaanyị wee sikwu ya biko nye ezochine nke ego dị na ọ ga-adị mma iji proses visa ya na ndị ọcha na like nya onye na-abịa abịa enwe ego bụrụ ode na Igbo
chita akwụkwọ iji bụlụ odenigbo fanara like kafa fu ofeke onye enwere ego onye agụụ na oge fasting visa si ya na ha na-adị na-ekwa visa ndị mama mmadụ iche na onye ọbụla tinye enye ona ego dị na akaụntụ gị ọ ga-adị ezigbo mma ọ ga-eme fasting ya visa gị so o mee ya enye gị visa ọsọ gị chita nke ahụ na ọ ya adị mma so o wee chita ya o wee si ya di gị ga-akwụsịkwa inye m ego maka ego nwa ya nwaanyị wee sị na ọ gwara mama ya si ya na ọ yara akwụsị ya na ọ ka mma ka anyị kwuo eziokwu ka visa gị gaa ọfụma dan na ọ gara ọfụma and ego o bido nyebe gị sinsi ọ nụrụ ya ọ sị na sinsi ọ nụrụ ya bụ nwanne anyị nwaanyị ka o ji enyekwa mama ya ego ahụ si ọ kwụsịnụrụ akwụsị na ọ ga-ayọkwa ya ka ọ kọntinu kwe na ọ yara akwụsị ọ si ya trọst ọnya na ọma nkwụsịnata ime na ọkwanye nwa bụ ihe a na-agwụ ya ugwu na ọ yara akwụsị ego ahụ ama nkwụsị ya cheta nke ahụ akata mkpa egodo ya rapụ nke ego adịrọ wee kwuye nkwari ashọ ọnya o wee jee cheta nke akata mkpa egodo wee chepụta die wee tie mkpu n'oke ọnụ wee sị hei ka ezi ihe mama ji nwecha ụdị ego ego o nwere erikekwe ọ bụ dịlị milonia ma mmadụ amara secret milonia anyị wee na-ese ndịli ụgwọ mgbe niile ọ na-ayọkwa ụfọdụ ọsị na onwere ego ụlọ ọgwụ onwere ego ọgwụ onwere ego nri nke onwere ihe ọ na-alụ nka ka ezi ka ụdị ego osi makpụzielu o jizi ga-eme gịnị agadi nwaanyị hei o wee na-esi ozugbo na ọ dịkwa ka yara ese ndizi ego ozugbo tarapụ ọnụ wee na-ekwu nwanne anyị nwaanyị wee si ya mbakwa oke ezi nke bụ ihe a na-emebuli bifo ka isi na-ama mmezi mbakwa a ga na-emekwe rapcha na ego dị na ego enwere isi na ego sevute mgbe tela aka ndị ọsipụ na ego ndị mmadụ oji ego mitin ọ na-ejideli ndị mmadụ so ọ gwacha anya ya ọ na-emezi ka ọ na-agba ụkwụ na mbudi iwepụta ego ahụ a na-akụtazikwa ya n'ọkpọ wee nye a na-akụtazi ya n'ọkpọ chekwalụ ọkwanye ya ndị be anyị o wee si o wee melidekwana ọ ka na-akwụkwọ ya ụgwọ ọ dụzi ya ka na fọs dị ya fọs ọ na-akwụkwọ mụmụ ya ụgwọ chukwu mee ihe etinye visa gaa mụmụ ya bịakwa ihe niile maa mma a na-enwe aṅụrị olube ọnwa na-agwụ mamụ ya sisi na-akwụkwọ ya ụgwọ ka esi agwụ ya di ya wee si ha na ịbịalutego ị na-eli nri ebe a na-eme ihe niile nke bụ ka a na-akwụkwa gị ụgwọ mgbe ị narụrụ a na-akwụ ụgwọ gị rapụgodi nke nkwụgo ụgwọ so ọkwa nwanne anyị nwaanyị si na-ege ọfụcha so mamụ ya na-emezi ka ọ na-ewe iwe azọbakwa emebekwa abidokwe na-akwụ ya si o wee mechiche wee na ọ nọ 3 months wee nawa enyekwa ego nye gift nye ihe niile wee naba mgbe a dọla lechicha lia n'enu ọjị ọ nalụzie ọ ka na-achọkwa salari a ọ chọọ onye di ya si ọkwa aka nyecheli ego ma ego o nweche na a ga-akọ ọtụ na-atazi ya a ga-akọ ọtụ ya aida na-akọ ọtụ ya ọ si mgbe dọla lechicha esendieli enye $100 ọ na-apụta 200,000 naira ọ na-asị ya ego erike kedu ihe ọ ga-eji na-eme every month ọ bụgodị ndị na-alụ nnukwu ụlọ anara akwụbanye o si na ọ na-akwụ ekwubi esinsi ọ kwa eme mma ka ekwu eziokwu ka o ji wee kote okwu kedu ihe ọ ga-eme o si ya ego lilali ego enwere isi kwa mbọchị ya na di ya na-emezi argument a na-aba mba ọ sikwa na mama di ya na-ejekwa wele ego na-enye kwa 3 months na mama di bụ kwa agadi nwaanyị na ọ na-azụ afịa ọ na-asọplai provision store nke supply ya ọbịa 3 months elichichego shop ya daa okpokolo daa n'ala amara ndị na-eli die ejekwe kpọọ ndị sọplaya na fon si afa die sọplaya ya mama ya and ụfọdụkwa ya na mama nwanne anyị nwaanyị si na ya na mama nne die na-akara ụka ọ bụ ya nwa na-echetakwali die na afịa mama adagokwe na onwe ndị oji ụgwọ ya ji ekwupụta ụgwọ ọ si na mama die amazi ọnụ ọgwụ ọkagokwe nka mana aka na-asọplai ya ihe abịa provision store ọbụọkwanụ na ọ na-ele obele na-abịa ebunye enye na hostel ọ na-akpọ ndị na-ebuteli ya na hostel ebulie shọpụ eju tatụ n'elu sele na obele elidegi o wee si nọ ndị nwunye die ndị nọ n'ụlọ ndị ụmụ nwanne die nọ n'ụlọ elu agha ogbuchi enye na asịsị anya ego ahụ welu iyi eliche
zulu ma egie ma ndị nwa ya fancha eje ghọgbuche enyi lichiche ọdara na every 3 months ebukweli atụjukweli ya. Ọ na-emekweli mamụ ya kwa ọnwa kwa 3 months o mekwe shop anada asị osirapụzi anya ka ọ ghara ilezi ya asị na o ji enwe aṅụrị na ọ na-ele ihe arapịa o nwere ike nwụọ n'ihe o ji sustain life ya. So ha bịakwa ebutekweli a na-eri a na-atasa ụmụ nwunye di nwunye nwa ya fa eje ghọọli ya aghụghọ ozuchielu ma egie ọ nara amazi ọnụọgụ zulu ma egie wetielu ma ihe ọtịtị ata ma ụmụ nwa ya fa atasakwa die ebukweli supply kwa a na-ata n'ọkwa ihe ọ na-emeli mama nke o wee sizi na mama nke ya bụ nke nwaanyị ka akọtụzi akọtụ aida na akọtụ ma ọ kwụsị akwụsị nyanwa wee jụsi na ọma mme a na-esetisi okwu ihe kpatakwa ihe ebu na afụla ego andị na ọ bụ eziokwu ka nwanne anyị nwaanyị si ka okwu eziokwu ka a ghara izo ezo ka visa mama ya gaa n'iru ka ọ chọrọ iso wee zochie ego ahụ ma mama ya dị smart si ka ezochie ego nyanwa si mba unu afụgo ekwu eziokwu anọ n'okwu asị ọ nọ n'okwu kedu nke a ga-eme unu kpaalụ ndewonu ka emesịa anụ manye na anyị akara ịfụnanya ndewonu.